morning. Jesus Ezora. Jesus Ezora. Onye na-achị ụwa niile. Nigeria niile. People Ezora. Onye na-achị obodo niile. Jesus na-achị ụwa niile. Ọ na-achị ala mmụọ niile. Jesus na-achị. Hallelujah. Jesus Christ is delivering everybody. Come and shout hallelujah and give the Lord thanks. For the Lord is good and his mercy endureth forever. For the temple in the reason of our anointing. Every young man for the reason of our anointing. Jesus Christ in our wisdom. What was I getting of our anointing? What was I getting of our anointing? For the reason of our anointing. For the reason of our anointing. Every young man By the reason of anointing, every yoke must be broken. By the reason of anointing, every yoke must be broken. Echeta numu olu ebube, anoro na kukonso. Basa otu mwanya, ana moruru abara. Otu furi yeni no. Onwere onye na-ayọ ya. Onwere onye ike gwụrụ. Ka ọtịte mmanụ nke Jesus Christ na-enye. Ka onye gị ike na ndụ gị n'aha Jesus. Mana kama nsogbu ya ga dị mma. Onwere onye ekwensu na-ebu agha. Ọ nụrụ na Jizọs na-aga wee kwuwe n'obi ya wee sị, ọ bụrụ mmetụ uwe ya aka na nsogbu m ga na-adịghị. For the reason of our anointing. Every young man For the reason of our anointing. Every young man For the reason of our anointing. Every young man For the reason of our anointing. Every young man For the reason of our anointing. Every young man For the reason of our anointing. Every young man By the reason of the anointing, every yoke must be broken. Every yoke, no matter what you are passing through, the Lord is there to save you. By the reason of the anointing, every yoke must be Ọtịte mmanụ nke Jesus Christ by the na-enye. reason of the anointing. Ka o butere gị ọganiru n'aha Jesus. Akwụkwọ nsọ kwuru sị na ndị niile nke na-echere Chineke na ha ga-aga ije, ha ga-agba ọsọ mana ike agaghị agụ ha. Ga-enwukwasị ọtịte mmanụ n'isi. Ka ọtịte mmanụ nke ga-adịghị n'isi. Ọ dịka ọtịte mmanụ nke awụkwasara Erọn, nke bidoro n'isi wee wụdata ya n'afọ ọnụ, wee si n'afọ ọnụ wụdata ya n'efu ọnụ ya, wee sikwa n'ebe ahụ wee gbadata n'ahụ ya niile. Ka ọtịte mmanụ nke Jizọs Kraịst tụọ gị arụ niile n'aha Jizọs. Otu a ka ọ ga-adị na ndụ gị n'aha Jizọs. By the reason of anointing, every young man Jizọs enyego gị ike ụgbọ ala eze niile. by the O nyego gị ike imerie ndị ọchịchị niile. O nyego gị ike iwe nwee ike imeri ndị iro niile nke nọ na ndụ gị. You have been given power to uproot, power to plant, power to cut, and the power to bless. Ihe ọbụla nke Chineke na-anọrọ na ndụ gị, ihe ọbụla nke Chineke na-akụnyere na ndụ gị, let all of them be uprooted in the name of Jesus. By the reason of the anointing, every yoke must be broken. Oh yes. Reason of the anointing of the Lord, every yoke must be broken. Hey, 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 hey. Hallelujah. Thank you, Jesus, because you are the owner of our life. We worship you and glorify your holy name. You are holy, accessible Savior. Thank you, Jesus. Amen. Holy accessible Savior. He's able to save. Holy accessible Savior. He's able Business in the Lord God is the one to let someone in the Lord Jesus. He's able to save. Holy accessible Only Savior. us is able
accessible Savior. He's able to save. Holy accessible He will save you. Savior. He's able to save you. Holy accessible Savior. He's able to save. O nwere onye ndị iro ji aka, o nwere onye atọrọ atọrọ, o nwere onye a nara mkpụrụ obi ya. Jesus Christ is here to deliver you. Onye eji eji anaghị atọrọpụ onwe ya. Ọ bụ onye nwere onwe ya na-atọrọpụ mmadụ. Jesus Christ ji ike niile. O ji ike efe niile. O ji ike n'ụtụtụ. O ji ike n'ehihie. O ji ike n'abalị. O nwere ike karịrị ike Jesus Christ. Gị nwa bụ nwa agbọghọbịa, maka gịnị ka iji agbara jijiji? Maka na ekwensu na ụja ka Chineke nye gị ike ị ga-eji wee nanarị ya n'aha Jizọs. Onye nwe ga-asọpụta gị, ọ ga-asọpụta gị. Jesus Christ pụrụ ịzọpụta gị. Ọ pụrụ ịzọpụta gị mgbe niile. Mana nsogbu gị dị n'anya all you are saying ka He's able to save. Holy accessible He's able to Savior. save. He's able to save. Holy accessible He's able to Savior. save. He's able to save. Holy accessible Savior. He's able to save. Holy accessible Savior. He's able to save. Holy accessible Holy Savior. accessible. He's able to save. Holy accessible Savior. He's able to save. Holy accessible Savior. Accessible Savior. Accessible Savior. He's able to save. Nwamba ogini ki na-ebere akwa. Hicha anya mmiri. Ogini ki na-ebere akwa. He's able to save. Just because of common witch. Kiji ehicha anya mmiri. Kekwa ji n'ume gafu because he's able to save. Holy accessible Savior, he's able to save. Holy accessible Savior. Oh, we can shake, but when they go back shake, Jesus is able to save. What else there are now? 10,000 okirikiri, I'm up on a route because he's able to save. Holy accessible Savior, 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 he's here to save. Holy accessible Savior, he's able to save. Holy accessible Savior, Holy accessible Savior, Holy accessible Savior, he's able to save. Ọnwụ ike niile nke na-egbu nwoke, nke na-egbu nwaanyị, ka ha niile gbara na ndụ gị n'aha Jizọs. Naanị ka ihe Jizọs Kraịst kwuru mezupụta na ndụ gị. Ka ihe Jizọs Kraịst kwuru mezupụta na ndụ gị. O mokori baba ya sekeri baba. Mori baba sheri baba. Ndị na-achụ gị Ma ikikere ọchịchịrị niile nke na-abịa ike na ndụ gị. Enye ihe iwu na mgbawata ugbu a. Ewere ikikere nke Jizọs Kraịst nyere m. By the power bestowed on me. Let all of them be powerless and ineffective in the name of Jesus. He's here to save you, brother. He's here to save you, sister. Holy accessible Savior, accessible Savior, accessible Savior, he's able to save. Holy accessible Savior, accessible Savior, accessible Savior, he's able to save. Holy accessible Savior, He's able to save. Holy accessible Savior, He's able to save. oh we can ebu n'abalị. He's able to save. Holy accessible He's Savior. able to save. To save. Ekwensu n'ọgbụja. He's able to save. Holy accessible Savior. He's able to save. Ma ndị na-achụ gị Lord is able to save. Holy accessible Savior. He's able Achọ to nke ime ọnwụ na mgbawata ugbu a n'ihi na onye ga-azọpụta gị n'oso. Look at your left, look at your right. Ọ nweghị onye mfụ ma Jizọs Kraịst anọgoro ebe a ịzọpụta gị. Gbarịa egwu nye Jizọs Kraịst na ndụ gị. Otu a ka ọ ga-adị n'ihi na ị na-agbara Jizọs Kraịst egwu. Otu
wee napụta gị n'ihe ọjọọ niile nke e guzoro ka o megide gị, ihe ọjọọ niile nke e mere ka o megide ahịa gị, ihe ọjọọ niile nke e mere ka o megide ezinụlọ gị, ihe ọjọọ niile nke e mere ka o megide ezinụlọ gị, ihe ọjọọ niile nke e mere ka o megide gị ebe ị na-azụ ahịa, akpọsa erebe gị, Jizọs Kraịst ga-azọpụta gị. Akpọsa erebe gị, Jizọs Kraịst ga-enye gị ndụ. Ị bụ nwa agbọghọ bụ irue na 18 years mana ịmụtabeghị nwa, ịnụbeghị di, Jizọs Kraịst ga-enye gị ikikere nke gị. Jizọs Kraịst ga-enye gị obi gị, and ị ga-amụta nwa dịka Ana mụrụ nwa, ị ga-amụta nwa dịka Sera mụrụ nwa, n'aha Jizọs. N'agbara ya egwu, n'agbara ya egwu, n'agbara ya egwu. Only accessible Savior. Only accessible Savior. Only accessible Savior. Only accessible Savior. Accessible Savior. Only accessible Savior. Only accessible Savior. Only accessible Savior. The kingdom of God is not a matter of eating and drinking, but of demonstration of power. Ikele ebube so ya, ikele ebube so ya, o debata bemo. Ikele ebube so ya, ụwa n'ihe adịgo n'ụma. Ikele ebube so ya, big fish bịara n'oge gị. Ikele ebube so ya, small fish bịara n'oge gị. Ikele ebube so ya, mmanụ dịbe eze ju n'ọnụ gbogbo. Ikele ebube so ya, mmanụ dịbe eze ju n'ara kwụsị. Ikele ebube so ya, onye weta ọgwụ ihe kwuru nke ya. Ikele ebube so ya, maka Jizọs n'elu bata bemo. Ikele ebube so ya, Jizọs Kraịst na-aga na-eme mma. Ike ka Jizọs Kraịst ji wee si n'ime ili kulie. Nwaanyị oruru ọbara metụrụ naanị uwe ya aka, ike si n'arụ Jizọs Kraịst pụọ wee metụ ya wee gwọọ ya ọyị ya niile. ike na-ebube so ya n'elu ụwa. Ike na-ebube so ya, ike na-ebube so ya. Onye chọrọ ike eji ebu amụma, onye chọrọ ike eji adị nsọ n'elu ụwa, onye chọrọ ịkụ ndị irisa bụ okwu n'elu ụwa, onye chọrọ ike eji agụ akwụkwọ. Nnekwa Jizọs ka ọ na-agagharị, ọ na-agagharị na-eme mma n'elu ụwa. Chọọ Jizọs mgbe ọ ga-ekwe nchọta, okwue ya oge ọ ka n'ụzọ, maka Jizọs jeruru ejeru. Asị m nna m iruru eru, ọtụtụ mgbe ka m nọ na-enweghị ihe, ọtụtụ mgbe ka m nọ na-enweghị ihe chacha, ma mgbe oge akara aka nduru nwanne m Jizọs wee kwuo nsogbu m niile ịsabụ okwu, maka Jizọs jeruru ejeru. Nna m asị m iruru elu, o debata beme. Ụmụ ụwa n'ihe adịgo n'ụma. Big fish Ike na-ebube ka Jizọs Kraịst ji merie ọnwụ. mmanụ dịbe eze ju n'ọnụ. Jizọs Kraịst meliri ọnwụ n'ụbọchị nke atọ n'ike na-ebube. Eze ju n'ala kwụsị. Ọ bụrụ na Jizọs Kraịst abatabeghị, ihe dị iche ga-adị. Ọ batara na ndụ Pọl, ihe dị iche dị. Ọ batara na ndụ nwaanyị oruru ọbara, ihe dị iche dị. Ọ batara na ndụ Meri, onye a na-akpọ onye ọkwa iko, ihe dị iche dị na ndụ ya. Etu a ka ọ ga-adị na ndụ gị ma ọ bụrụ na ọ bata na ndụ gị n'aha Jizọs. Na-agbara ya egwu, na-agbara ya egwu. Nwachukwu metụ ọnụ uwe Jizọs aka ka ị nwere onwe gị. Metụ ọnụ uwe ya aka ka ihe na-aya gị na. Metụ ọnụ uwe ya aka ka nje ahịa na. Metụ ọnụ uwe ya aka ka miscarriage na. Metụ ọnụ uwe ya aka ka nyanya na. Metụ ọnụ uwe ya aka ka ndị witches
witches and wizards na-achụ gị ka ha gbafuo n'ihi na ike dị ya n'arụ ihe ike dị ya n'arụ ebe niile ma n'uwe ma na onye ga-anapụ ike dị ya o nweghị onye ga-anapụta onye ọbụla nke Jizọs Kraịst siri na ihe a ga-adị na ndụ ya ọ bụ na Jizọs Kraịst Chineke o nweghị onye ga-asị mba ọ bụ na Jizọs Kraịst emechi ụzọ o nwere onye ga-emechi ya ọ bụ na Jizọs Kraịst emechi ụzọ o nwere onye ga-emepe ya nke o mere mmepe n'obodo Ugozi ụzọ niile nke ndị iro si abata n'ụlọ gị ụzọ niile nke ndị iro si abata na biznes gị let those doors be closed in the name of Jesus Christ. ụmụ ụwa na ihe adịgoro mma o jizi ibe m mere bigide pọ o jizi ibe m mere n'uwe ha mmanụ dịbe eze ju n'ọnụ gbogbo mmanụ dịbe eze ju n'ahịa gosi onye weta ọkụ ya ekwuru nke ya onye weta ọkụ ya ekwuru nke ya onye weta ọkụ ya ekwuru n'abalị mmanụ Jizọs edela ụbata bem wede njidela ụbata bem ụmụ ụwa na ihe adịgoro mma ike na-ebubeso ya Jizọs okwu ọnụ ka iji wee gwọọ ya ị nidịrọ dọkịta ka ị wee gwọọ m ọya niile ji m na-arụ Jizọs Kraịst kwupụ okwu ka ya wee na ka ndị niile na-aya ọya ka ha nwere onwe ha n'aha Jizọs o yegoro m ofe ọnụ gị eyegoro m ofe ọnụ gị eyegoro m ofe okwu ọnụ gị na-agwọ ọrịa okwu ọnụ gị na-enye ndụ kwuo okwu amara Jizọs naanị kwuo okwu ọnụ gị gwọrọ m Jizọs Kraịst ị nidịrị ịbata n'obi m naanị kwupụ okwu ọnụ gị ka mkpụrụ obi m dị kwuo okwu ọnụ gị ka nyanya mụ na kwuo okwu ọnụ ihe na-ekweghị omume kwu omume na ndụ okwu ọnụ ya gbasiri ihe kwuru okwu nrịanrịa na okwu ọnụ gị gwọrọ m naanị ọnụ ka ijiri gwọ ọrịa naanị ọnụ ka ijiri nye ndụ wee were okwu gị gwọ m ọrịa m Jizọs okwu ọnụ gị gwọrọ m ụmụ Chineke tụkwasị ya obi Chukwu tụkwasị obi gị na Jizọs ka o mere gị o mere ndị ọzọ okwu ọnụ gị gwọrọ m nwaanyị a ga-amụta nwa onye isi na-afụzi ụzọ o yegoro m ofe kwupụ okwu amara gị na mkpụrụ obi m ga-adị okwu ọnụ ka ijiri gwọ ọrịa okwu ọnụ ka ijiri gwọ ọrịa ọnụ gị eyegoro m ofe okwu ọnụ Jizọs onye isi ahụlụ ụzọ onye mkpụrụ anaghị ije nwaanyị a ga-amụtago nwa onye isi na-afụzi ụzọ Jizọs eze ebube m Jizọs eze ebube m okwu ọnụ ka ijiri gwọ ọrịa m okwu ọnụ gị gwọrọ m o yegoro m ofe o yegoro m ofe okwu mmadụ ada gwọ ọrịa mmanụ ọnụ gị eyegoro m ofe ikwuru okwu ọnụ Jizọs mebiri mmiri ederedo mebiri mmiri ederedo
eyegoro m ofe, okwu ọnụ gị gwọrọ m. Jizọs, metụ ndị niile na-arịa ọrịa aka, okwu ọnụ gị. Akwụkwọ nsọ kwuru sị n'akwụkwọ ndị Abụ na ụfọdụ jụrụ nri n'ihi na ha nọzi close to death, mana gị nwa bụ Jizọs Kraịst, gị nwa bụ Chineke kwuru okwu o wee nweta ekuku ume ọzọkwa. Ka ọ dịrị m otu a na ndụ n'aha Jizọs. O nwere ebe anyị na-aga, o nwere ebe anyị na-aga, na-aga na-agbago. Ka mkpụrụ obi m dere, ka mkpụrụ obi nwere laghachi okwu amara Jizọs. Ka mkpụrụ obi m dere ka ebiri mmiri dere okwu amara Jizọs. Okwu udo Jizọs, okwu nwere onwe Jizọs. Onye goro m ofe, okwu udo Jizọs, okwu amara Jizọs, okwu udo Jizọs, okwu nwere onwe Jizọs. Okwu ọnụ gị jiri gwọọ ọrịa, okwu ọnụ gị jiri nye udo, okwu ọnụ gị ji kewa osimiri, okwu ọnụ gị ji kewa osimiri. Ọnụ gị eyegoro m ofe, ọnụ gị eyegoro m ofe. Naanị ikwu okwu udo, naanị ikwu okwu udo. Jizọs, biko biko kwuo okwu udo, biko biko kwuo okwu udo. Jizọs, ọnụ gị eyegoro m ofe, Jizọs, ọnụ gị eyegoro m ofe. Naanị ikwu okwu udo, naanị ikwu okwu amara. Jizọs, ọnụ gị eyegoro m ofe, Jizọs, ọnụ gị eyegoro m ofe. Okwu mmadụ adịghị ofe, mmanụ ọnụ gị eyegoro m ofe, okwu ọnụ gị gwọrọ m. Akara bụ ihe na-aga ahịa, ma n'ezie Chineke emego ka ngwa ahịa m gaa ahịa karịa akara, n'ihi na m bụ nwa Chineke ka Chineke ji wee were ngozi ya wee wụsa na ihe m na-eme. Amen. Onye ọbụla nke na-ahịazi ngwa ahịa, onye ọbụla ndị ahịa na-achọ, I prophesy in the name of Jesus Christ, ihe ọbụla ngwa ahịa gị gaba ahịa n'aha Jizọs. Ọ bụrụ na Jizọs Kraịst abata na ngwa ahịa gị, ngwa ahịa gị ga-aga ahịa karịa akara. Mbanye ahịa ga ọ bụrụ ịgbasa a na-abụghị ụkwụ. Nwachukwu anụrụsị ka ndị ụka, Nwachukwu ana m ekwu mkpọsa ahịa ebe ahụ ile ahịa na mgbawata ugbu a. Ka ihe dị ike mere n'ebe ahụ n'aha Jizọs. Ụmụ Chineke ndị nọ na main market, ihe ọbụla metụrụ aka. Ụmụ Chineke ndị nọ na Lagos, ihe ọbụla metụrụ aka, ọ gakarị akara n'ahịa. Otu a ka ọ ga-adị. Chineke ị sịrị na ihe anyị ga na-eme ga na-aga n'iru, na anyị ga-abụ ndị ga na-enye enye, na ya agaghị ana ana, na anyị ga-abụ ndị isi, anyị agaghị abụ ndị ọdụ. Otu okwu gị kwuru, otu a ka ọ ga-adị na ndụ anyị n'aha Jizọs. Ọ bụrụ na m nweghị gị ọzọ, ị nweghị ike ịbata n'ala eze nke Chineke, ị gaghị abata na the kingdom of God. Ihe bụ okwu si n'ọnụ Jizọs Kraịst wee pụta. Akara aka na agakara akara na ya, Jizọs nọ n'ọlụ, ụmụ nwanyị mụtara amụta. Akara aka na agakara akara na ya, Jizọs nọ n'ọlụ, ebe ọ bụ na nchọtara ọlụ. Akara aka na agakara akara na ya, n'ihi na Jizọs nọ n'ọlụ, ihe ọ bụ na m bitụrụ aka n'uru. Akara aka na agakara akara na ya, Jizọs nọ n'ọlụ, ebe ọ bụ na m bitụrụ aka. Akara aka na agakara akara na ya, n'ihi na Jizọs nọ n'ọlụ, ihe ọ bụ na m metụrụ aka n'ụwa. Akara aka na agakara akara na ya, n'ihi na Jizọs nọ n'ọlụ, ịba n'ahịa ka nsụba ya, ọ gakarị ya akara n'ahịa.
aka. Ụmụ Chineke ndị nọ na Lagos, ihe ọbụla ha bitụrụ aka. Ụmụ Chineke ndị nọ na Main Market, ihe ọbụla ha bitụrụ aka. Ụmụ Chineke ndị nọ n'ahịa Mkpọ, ihe ọbụla ha bitụrụ aka, ọ gakarị ya akara n'ahịa. Ka ndị niile nọ n'ahịa, ndị nche ahịa na-ajọ ka Chineke wetara ha ndị ga-azụ ha ahịa n'aha Jizọs. Ka nwere onwe dị n'aha Jizọs. O nwere onye ekechiri ngwa ahịa ekechi? O nwere onye ekechiri akpa nwa ya ekechi? O nwere onye a sị na ọ gaghị aga n'ihu? O nwere onye ekechiri akpa nwa ya? O nwere onye tinyere asidenti? Ka Chineke mmepụta ha niile n'aha Jizọs. Akwụkwọ nsọ kwuru si na anyị ga-abụ ndị isi, na anyị agaghị abụ ndị ọtụ. Ebe ọ bụla ị nọ, ị ga-abụ onye isi, ị gaghị abụ onye ọtụ. Kedu isi ka ekwesị ka chi wee were gị wee mere ihe eji agbapụ ahịa ka nzụba ya? Ọ gaghị adị otu a na ndụ nwa chi. Ihe ọ bụ n'ihi na ọbụ onye ahụ nwere ọzọ. Ọ bụ onye ahụ nwere ọbara maka ya. Ọ bụ onye ọbara Jizọs Kraịst nọ n'isi ya. Nwachukwu achọ ka ị mara na ọbara Jizọs Kraịst nọ n'isi. Ebe ndị ọzọ gara daa, ịga ebe ahụ ị ga-apụta. Ebe ndị ọzọ gara felu shall be your starting point. Ebe ahụ ka bụ ebe ị ga-aguzoro n'aha Jizọs. Ka Chineke nye gị nwere onwe n'aha Jizọs. Ka ọya niile nke na-aya ezinụlọ gị, nke na-eme iji atụfu ego ụtụtụ, ehihie na abalị, ana m ekwu okwu ọgbọmọya n'aha Jizọs. Ị bụ nwa agbọghọ nke na-anụbeghị, ọ bụrụ na Jizọs Kraịst bata na ndụ gị, a ga na-azọ gị azọ. Ị nwere ike ibebezi akwa, mechie ọnụ, hichaa anya mmiri. Ebezila hichaa anya mmiri. N'oge ntasi obi erugo, were ike isi gị unu nwapụ ndị nọ na Zayọn. N'oge erugo mgbe a ga-eji wee zọpụta. Jizọs Kraịst ji handkerchief wee bịa wee na-eficha ndị mmadụ anya mmiri. Ekwela ka ọ gafee gị. Ekwela ka ọ gafee gị. Welite isi gị elu. Nwachukwu welite isi gị elu. Nwachukwu welite isi gị elu. Jizọs Kraịst agọzighị akara aka gị. Ihe ọ bụla ị metụrụ aka ga na-aga n'ihu. Ọganihu dị nke gị. Ọganihu ka ị nwere. Nlaghachi azụ afọ gị maka gị n'aha Jizọs. Otu a ka ọ ga-adị. Ahịa ọ bụla ị kpọsara, ị ga na-eri ya. Kọntena gị ahụ nke na-afọgọ ọrịre, ị ga-esi ebe ya n'aha Jizọs. Otu a ka ọ ga-adị na ndụ gị. Oh, thank you, Jesus. Mbanyanya ka nzụba ya, ihe ọbụla m metụrụ aka. Mbanyanya ka mkpọsa ya, ihe ọbụla m metụrụ aka. Ụmụ Chineke ndị nọ n'elu ugwu, ihe ọbụla metụrụ aka. Ụmụ Chineke ndị nọ n'Abuja, ihe ọbụla metụrụ aka. Pastọ Ezio, ihe ọbụla metụrụ aka. Ihe ọbụla metụrụ aka. Ihe ọbụla metụrụ aka. Ihe ọbụla metụrụ aka n'ụwa. Ihe ọbụla metụrụ aka, ọ gakarị ya akara n'ahịa. Jesus Ezora in the morning. Jesus Ezora.
Jizọs eze ụra onye na-achị ụwa na niile, Naịjirịa niile ịbụkwa eze ụra onye na-achị obodo na niile. Afrịka niile Jizọs na-achị ụwa niile, ọ na-achị ala mmụọ niile. ịbụkwa eze ụra na-achị ụlọ ugwu nke eluigwe niile. di na nwunye chọba nwa achọba Jizọs eze ụra okporo chọba agụ achọba Jizọs eze ụra nwa agbọghọ bibi chọdị achọba Jizọs eze ụra ịbụkwa eze ụra n'ụlọ ugwu nke eluigwe. Jesus is the answer for the world yesterday. You are the answer for the world today. Jesus is the answer for the world tomorrow. You are the answer for the world whenever. Jizọs Kraịst si wee banye n'ala ndị nwụrụ anwụ bụ ka ọ bụrụ chi nke ndị ndụ na chi nke ndị nwụrụ anwụ. Ihe Jizọs Kraịst ji bịa n'elu ụwa ka ọ bụrụ chi ndị mmadụ na chi ndị nwụrụ anwụ. Ihe Jizọs Kraịst ji rigoro n'eluigwe bụ ka ọ bụrụ chi ihe niile. Jesus fills everything. All creation have their life through Jesus Christ. Ihe ọ bụla ekere eke bụ na Jesus Christ ka o si enweta. Ịbụ mmadụ, ịbụ anụ, ịbụ ihe ọbụla. ịbụkwa eze ụra ụwa niile. Jizọs eze ụra n'ebe ndị ọhịa nọ. ịbụkwa eze ụra ụlọ ukwu nke n'igwe. Ekwentị chụba m ọsọ imerụ ya arụ ma ịghọta bịa merụọ ya arụ amụsụ bịa imerụ ya arụ. ịbụkwa eze ụra ụlọ ukwu nke n'igwe. Jizọs anụgoro m ọgụ. n'azụ. Jizọs Kraịst duru James, John and Peter wee gbagoro na nnukwu. Akwụkwọ nsọ kwuru sị na oke urukpu bịara mechidi ya, ọ wee si ebe ahụ wee nọrọ, iru ya niile wee gbuke, ahụ ya niile wee na-egbuke ka amụma. Ihe na ya n'akụkụ, ndị na ya n'akụkụ bụ Moses and Elijah wee na-ekwupụta na onye a bụ ezi nwa nke Chineke. The kingdom of God is not a matter of eating and drinking, but of demonstration of power. Ikele ebube so ya, ikele ebube so ya, o debata bemo. Ikele ebube so ya, ụwa n'ihe adịgo n'ụma. Ikele ebube so ya, big fish bịara n'oge gị. Ikele ebube so ya, small fish bịara n'oge gị. Ikele ebube so ya, mmanụ dịbe eze ju n'ọnụ kpụkpọ. Ikele ebube so ya, mmanụ dịbe eze ju n'ahịa kwụsị. Ikele ebube so ya, onye weta ọgwụ ihe mkpụrụ nke ya. Ikele ebube so ya, maka Jizọs n'elu bata bemo. Ikele ebube so ya, Jizọs Kraịst na-aga na-eme mma. Ike ka Jizọs Kraịst ji wee si n'ime ili kulie. Nwaanyị oruru ọbara metụrụ naanị uwe ya aka, ike si n'arụ Jizọs Kraịst pụọ wee metụ ya wee gwọọ ya ọrịa ya niile. ike na-ebube so ya n'elu